odogwo nyire la na kede ụmụnne ya na ha chọghị maka na ọ na-agba onye dị mma ọ dịla ụmụnne nna m gwara m ya na n'ezinụlọ dịrị mma pụ ha mgbala mgbada ekene m ekozo kenele ka nje elota afọ enyi akata aka na odobuzi afọ enyi nkata ukwu na-echebe mmiri we obodo efu n'ọnọkwa we ogbochi we obodo efu n'ọnọkwa hi n'ụlọ afọ enyi we obodo efu n'ọnọkwa afọ enyi ama na mmalụ enyi odogwu na London ekene m ekozo kenele afọ enyi we obodo efu na ifugwe ọkata mara abịa n'ụmụnne na-akpọghị eyiri abụla ebunu na-akpọghị fasi gị were ọsọ were awọlijeruo ebe arụ maka na olugo mgbe agụ ji ekwudoli nwa ọgazi etu ya na nnene ọgazi ekwulu n'elu mgbe ekene m ya afọ enyi nwe obodo efuna odogwu onye irela na nwaanyị ọkụ kenele anya n'ogo nzukọ ụmụnne inugwe olugo mgbe agụ ji kwudo ọgazi etu ya na nnene ebu prezidenti ọkwụ ha aka m obi nwe bonye ebikwa m mbe buru ịnya bụ egwu ekele mụ na ijiji igbo kirikiri ekele mụ na anyị nwoke nwọkụ aka m ụta na-agba adụdụ gala n'ugwu ụgbọkụ nwoke nwụọ nọkwọ n'ụlọ odogwu ike agwụdorugwo ma ọgọda agbụgo m uworo n'ugwu eji bido nwaanyị ọkụ m atọ n'ezi maka na ọ na-abụ ji bido nwa mgbelolara ulu na ibu ngwo ha na-akwa m na chi ejibidokwu m ka nje nala na swele n'ike maka esobe kụla satọ mana bụrụ nwoke mara ụlọ ebie m mbe ekelekwa m ndị nwunye unu n'ofu eze gwakwu ndị nwunye afụ ndị ire na anụ siva na ezigbo nwaanyị n'ọnya na-edozi ngwurube dị ọkwụrụ maka na ajọ nwaanyị igbu edie ọṅụ adịghị nwake mara mana ezigbo nwaanyị na-edozi ngwụrụ ọkwụrụ ha nakwa mbọ na ike agwụgo nwaanyị ọkụ na-egwu a ka ọ dụbazia mgbasafo onye ori ya kwa nne inugo odie